Ndewonu, ndị Igbo na-amasị. Greetings to you, lovers of Igbo. Unu abịala n'ihe ọmụmụ nke taa. You're welcome to today's lesson. Ka anyị mụọ Igbo. Let's learn Igbo. Okay, so today we want to look at parts of speech in Igbo, word class. And then there are actually 10 parts of speech in Igbo. So I'll give you a video where we'll talk about all of that. But we'll take the first one, which is Aha. Noun. Aha. Aha means noun. So our lesson today is Ụdị Aha dị iche. There are different types of noun. So our lesson today, Nkejiasụsụ Igbo. Ụdị Aha dị iche. So we'll take the first one, Aha. I will in the subsequent video I will explain to you all of the parts of speech and then their classes and groups. So what we're looking at today is Aha. Aha in English is noun. So gịnị bụ aha? Just like you have in English. You know, we always use English to teach because I assume you already know, you're familiar with the English language. And we always recommend in teaching that we start from the known to the unknown. So, what is noun in English? A noun is a naming word. Or, say, noun is the name of a person, animal, place, or thing. And so, in Igbo too, aha bụ ihe a na-akpọ ihe. Aha is what we call something. Aha bụ ihe a na-akpọ ihe. Or, aha bụ ihe na-aza. Aha is what something bears as a name. That is the meaning. Now, ihe ọbụla nọ n'ụwa nwere aha eji mara ya. Ma nke a na-ahụ anya, ma nke a na-adịghị ahụ anya. So every living thing is known by a name, both the visible and the invisible one. So ọ bụ ya ka a na-akpọ aha. That is what we call noun. In Igbo, aha. That is what we call aha. Another thing we call aha in Igbo is name. Or in this context, we're talking about noun. Alright, enwere ụdị aha dị iche na asụsụ Igbo. So, but we have different types of noun in Igbo. But today we'll look at just 3. So tata, anyị ga-amụ naanị atọ n'ime ha. That's today. We'll learn just 3 of them. And so the first one we're going to look at is Ahaaka, proper noun. What did I call it? Ahaaka, proper noun. So Ahaaka bụ aha ihe nwere onwe ya. Ya bụ aha eji mara ihe ahụ. Ahaaka, that's proper noun. It's like a personal name of something. What the thing is particularly known for. O nwere ike bụrụ aha mmadụ. It could be somebody's name. It could be the name of an animal, anụmanụ, aha obodo, ụbọchị, ọnwa. So it could be the name of a person, the name of an animal, it could be the name of a town, it could be the name of a day, it could be the name of a month. So, but the difference is that a na-eji nnukwu mkpụrụ edemede ebido aha aka. We usually start proper noun with capital letters. So, for example, ọmụmaatụ. Ahaaka bụ ndị a. These are examples of Ahaaka in Igbo, proper nouns in Igbo. Chikadibia, that's someone's name. Chioma, that's someone's name. Then you have Onitsha, that's the name of a town in Anambra State. You have Ebule, that's ram. You have Monday, that's Monday, days of the week. You have February, that's how we spell February. In Igbo, February. You have Enugu State. All of these starts with capital letter. So that's proper noun, Ahaaka. The next one we look at is Ahaizugbe, common noun. Ahaizugbe bụ otu aha eji mara ihe ọbụla so n'ụdịrị ya. Ahaizugbe bụ otu aha eji mara ihe ọbụla so n'ụdịrị ya. Ya bụ Ahaizugbe bụ otu aha ọtụtụ ihe na-aza. So ya bụ Ahaizugbe bụ otu aha nke ọtụtụ ihe na-aza.
That's a general name for something. For instance, students in Igbo is ụmụakwụkwọ. Boys, ụmụnwoke. Girls, ụmụnwaanyị. Men, ụmụnwoke. Women, ụmụnwaanyị. So these are general names. Now, examples in Igbo. Mmadụ, human being. Obodo, town. Nnụnụ, bird. Ọnwa, month. Nri, food. Ụlọ, house. So, but the difference between Ahaizugbe na Ahaaka bụ na eji obere mkpụrụ edemede ede Ahaizugbe, were nnukwu mkpụrụ edemede na-ede Ahaaka. That is, we write common nouns with small letters, and we write proper nouns with capital letter, block letters. All right, and so the next one we want to look at is Ahaigwe, collective noun. Ahaigwe, collective noun. So Ahaigwe bụ aha a na-akpọ ọtụtụ ihe kpokọtara ọnụ. Ahaigwe bụ aha a na-akpọ ọtụtụ ihe kpokọtara ọnụ. As Ahaigwe is the name we give to things of the same kind gathered together. Ya bụ Ahaigwe bụ aha a na-akpọ otu ụdịrị ihe dị ọtụtụ mgbe ha dịkọtara ọnụ. Thing of the same kind that are many when they are together. So that's the collective noun. So we have examples in Igbo. Igbo atụrụ, flock of sheep. Oyoko igodi, bunch of keys. Ukwu nkụ, bundle of firewood. Aju unere, bunch of plantain. Ọha mmadụ, or igwe mmadụ, gathering of people. Right. And the next one, the last one we look at today is Ahauche, Ahauche, abstract noun. Ahauche, abstract noun. So Ahauche bụ aha a na-akpọ ihe anaghị ahụ anya ma ọ bụ metụ aka. Abstract noun is name we call what we cannot see or touch. Ihe anaghị ahụ anya ma ọ bụ metụ aka. Ọ bụ uche ma ọ bụ echiche ka eji amata Ahauche. Use your mind to think about an abstract noun, or you feel it. So ọmụmaatụ Ahauche bụ ndị a. Amara, grace. Amara, grace. Iwe, anger. You don't see anger, you don't touch it, you just feel it. Ịhụnanya, love. Agụrụ, hunger. Obiọma, kindness. Ikuku, air. Ebere, mercy. Ọṅụ, joy. Ndidi, patience. So, let me do a recap of what we did just now. We looked at noun. Noun in Igbo is called aha. And we say a noun is a naming word. Aha bụ ihe a na-akpọ ihe. It literally means aha is what we call something. So, and we say there are different types of noun, but we just looked at 4 today. And they are Ahaaka, proper noun, a particular name that something has. Ahaizugbe, common noun, the general name we call something. Then we have collective noun, Ahaigwe, things of the same kind gathered together as one, collective noun. And then we have Ahauche, abstract noun, name we call what we cannot see or touch, or we can feel it. So that's that today. So don't forget to subscribe to our YouTube channel, and do not forget to share. So, thank you very much. I hope this helps you. So we'll see you in our next lesson. Kemesia, Kodio Gozo.